na-ege m ntị, m na-anabatakwa gị ọzọ n'ihe ọgụgụ nke Soro'm Mepe Akwukwo Nso. Eji m aka na arụ dị gị mma, ejikwa m aka na akwụkwọ nsọ gị dị gị nso n'ebe ahụ ị nọ. Mana tutu anyị na-aga n'iru, achọrọ m ka anyị hụdata isi anyị ka ekpere Chineke. Anyị na-ekele gị, na-atụrụ gị mma n'ihi na ịbụ chi kwesịrị ntụkwasị obi, ịbụ chi nke na-adịghị agharịpụ, ịbụ agbakwuru ezuru ike. Ofu onye a na-asị unu abịala, onye a na-akpọ ofu ugboro ọzọ ugboro 7. Nara ekele n'ihe ọma niile nke ị na-emere anyị, ọbụla dị ka isi duo anyị site n'ọnwa Jenụwarị ruo n'ọnwa Nọvemba. Nara ekele nwoke obiọma, anyị si gị na ị kwesịrị ntụkwasị obi. Chineke, anyị na-arịọkwa gị, ha bụ ụzọ ọbụla nke anyị si mmehie megide gị, anyị si gị ka ị gbaghara anyị ma sachaa anyị site n'ọbara Jizọs Kraịst. Ọbụla dị ka anyị na-achọ ịtụgharị uche n'ime akwụkwọ nsọ, anyị na-arịọ gị ka inye anyị ezi nghọta zuru oke, ma na-ayọkwa mmụọ nsọ ka ọ bịa were ezi ọnọdụ n'etiti anyị n'aha Jizọs, amen. Eji m aka na iso wee kpee ekpere. Anyị ga-eleba anya n'ime akwụkwọ nsọ, akwụkwọ Matiu isi 6 malite na amaokwu nke 1 ruo na nke 20. That's Mathew chapter 6 from verse 1 to 20. Ọ si otu a: lezienụ anya ka unu ghara imezi omume unu n'iru mmadụ, ka ha wee kirie unu. Ma unu emeghị otu a, unu enweghị ụgwọ ọrụ n'ebe Nna unu nke bi n'eluigwe nọ. Ya mere, mgbe ọbụla ị na-alụ ọlụ ebere, afụla opi n'iru gị, ọbụna dịka ndị ire abụọ na-eme n'ụlọ nzukọ unu na n'ụzọ unu, ka ha wee nara otuto n'aka mmadụ. N'ezie asị m unu, ha na-enwezu ụgwọ ọlụ ha. Ma mgbe ị na-alụ ọlụ ebere, ka aka ekpe gị ghara ịma ihe aka nri gị na-eme, kama ọlụ ebere gị wee dị na nzuzo. Nna gị nke na-ahụ ihe na nzuzo ga-enyeghachikwa gị. Mgbe ọbụla unu na-ekpekwa ekpere, unu agaghị adị ka ndị iro abụọ ahụ, n'ihi na ọ na-atọ ha ụtọ iguzo n'ụlọ nzukọ unu na nkuku ama unu ikpe ekpere, ka ha wee were onwe ha gosi mmadụ. N'ezie asị m unu, ha na-enwezu ụgwọ ọlụ ha. Ma gị onwe gị, mgbe ọbụla ị na-ekpe ekpere, baa n'ime ụlọ nta gị, mgbe ị kpechisikwara ụzọ gị, kpere Nna gị nke dị na nzuzo. Nna gị nke na-ahụ ihe na nzuzo ga-enyeghachikwa gị. Ma mgbe unu na-ekpe ekpere, unu ekwula okwu nkwukwasị efu dịka ndị mba ọzọ na-eme, n'ihi na ha na-eche na a ga-anụ olu ha n'ọtụtụ okwu ha na-ekwu. Ya mere, unu eyila ha, n'ihi na Nna unu matara ihe niile dị unu mkpa ma unu akarịghị ya. Ya mere, kpeenụ ekpere otu a: Nna anyị nke bi n'eluigwe, ka edo aha gị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe na-achọ dị ka esi eme ya n'eluigwe, ka emekwa otu ahụ n'ụwa. Nye anyị nri taa nke ga-ezuru anyị ụbọchị taa. Gbagharakwa anyị ụgwọ niile anyị ji, dịka anyị onwe anyị gbagharawokwara ndị ji anyị ụgwọ. Ewebala anyị n'ime ọnwụnwa, kama dọpụta anyị n'aka ajọ onye ahụ. N'ihi na ọ bụrụ na unu agbaghara mmadụ ndahie niile ha, Nna unu ga-agbagharakwa unu. Ma ọ bụrụ na unu agbagharaghị mmadụ ndahie niile ha, Nna agaghị agbaghara unu ndahie niile. Ọzọ, mgbe ọbụla unu na-ebu ọnụ, unu aghọla ndị na-agbarụ iru dịka ndị iru abụọ, n'ihi na ha na-emebi iru ha, ka ha were onwe ha gosi mmadụ na ha na-ebu ọnụ. N'ezie asị m unu, ha na-enwezu ụgwọ ọlụ ha. Ma gị onwe gị, mgbe ị na-ebu ọnụ, were mmanụ tee n'isi gị, sakwa iru gị, ka ị ghara igosi mmadụ onwe gị,
na ị na-ebu ọnụ, kama gosi nna gị nke dị na nzuzo. Nna gị nke na-ahụ ihe na nzuzo ga-enyeghachikwa gị. Unu akpadola akụ n'ụwa nye onwe unu, ebe nla na nchala na-erichapụ, ebe ndị ori na-ezukwa ori. Kama kpadoonụ akụ n'eluigwe nye onwe unu, ebe nla maọbụ nchala na-adịghị erichapụ, ebe ndị ori na-adịghị egwupụkwa, ha adịghị ezukwa ori. Eji m aka na ihe ọgụgụ nke taa gọziri nke ukwuu. Kedu ebe ị na-akpasa akụ gị? Ị na-akpasa akụ gị n'eluigwe ka ị na-akpasa akụ gị n'elu ụwa? Ile anya n'ime ihe akwụkwọ nsọ akwụ, ọ sị mgbe ị na-ekpe ekpere, mgbe ị na-alụ ọlụ ebere, nakwa mgbe ị na-ebu ọnụ. Ihe atọ ndị a so na ihe ndị anyị kwesịrị na-eme dịka ụmụ Chineke. Eji m aka na ihe ọgụgụ nke taa gọziri gị nke ukwuu. Echefukwala ịsọbskraịbụ ma kpọkwa ndị enyi gị niile na ndị agbata obi gị niile ka ha soro gị wee na-ekiri ihe ọgụgụ a. Ka Chineke nọnyere gị ma gọzikwa gị n'aha Jizọs. Amen.